la akwụkwọ Ecclesiastes 9:6 or 3 ọ sị otu nwoke mụrụ ụmụ ndị 100 la mgbe ọ nwụrụ lọlafọghị olili akwụkwọ nsọ asịla ọ dị ka nwa amụkwuru amụkwu untimely born baby so obi ndị m ụtọ la ọga anyị nwoke ajụjụ fụ ọma mụta ụmụ nweta ndị ọgọ den ndịkwa ili ya taa kemgbe obi ụtọ m nwere ka ekele ogwe unu sị asịla eji alụ ụwa ala ejighị alụ na ya anyị ngakwuru ime ọgọ mmanụ amaala mma mmanụ ekele nọ so ke na mbụ hụ unu nderele anyị la list anyị egotela ya anyị ejighị ikpe bịa ndị ikpe anyị nọ n'ụlọ ọ bụrụla adị mgbe ọzọ ndị ikpe ekele mma mmanụ ekele mgbe anyị gwetara unu ha na mbụrụ onye isi oche nọ nga kama ọchịchị m ezuola 4 years abịa họpụta dịkwa na nọ nga ga-anọchi ile anya n'ime akwụkwọ ahụ ị ga-ahụ na adịghị ndị ọrụ ndị ya anyị njichawo ọkụkọ ịma ngwọ maka ọpara mbụ na adị m abịa chike n'ọdụ ha na-adị eme n'anyị mbụ nke a dezere naanị aka dị Job ụmụ ya anọ ya dịka hụ ndị eme ha dị eme mbụ nke a dezere naanị ha ọ bụrụ mma amacha hụla na unu emezuola na mgbe gbasara nna anyị na oke mmadụ anyị mbụ Eda Job nwere ịda aga amachi nsị na nwa ọbụla unu ngarata nna mana ihe adịghị iri unu ụtọ ọbụla unu ji kpata ego la Chineke gị nyachi unu ya la mmaji la mmaji adịghị nwa ọbụla nga ime unu nọ ọkwala udo nke a bụkwara ka unu ụmụ unu mekwala unu otu unu mekwala nna unu n'aha Jizọs bụ onye nwe anyị amachi mma mmanụ nkolo mma mmanụ oke kele oke mma mmanụ ọnụ mmanụ amachi atọ mma mmanụ kele mụọn rien ban pati mbala efi ewu ọdatọ bakọrọba mma echi de Job bụ Chineke ngọziri ya agọzi ọ bụghị ọha mgbe ite ofu chekpọ nka Chineke mere ya amara ụmụ Chineke mere ya amara akụlụba Chineke mere ya amara ya aka nka hụ ndị eli ya ọ bụ ụmụ gị ili nna lie nne nna ili nwa abụghị ọnọ mana ndị ka anyị mandasị Chineke gọzie ụmụ na ebe ọ bụla ego ndị anyị efọta adịsị imefusa ejiri akwụkwara dị mkpa ugwu ikpeta maazị elicha ya Chineke ego lọwa ego lọwa ego lọwa n'aha Jizọs ka nke gwere ahụ ikecha ọgwọ mma ndị ohi elu elu ndị ya ala ala bịa mgbe ọ ga-ele Chineke amara ije n'aha Jizọs gwere ndị mmụọ ozi gba ogburu ụtụtụ anya ruokwa ndebere nke a ga ime echi adị onye mvu ha ọjọọ n'obi iti ihe ọgba aghara ebe a Chineke kabere ya na mgbe anyị nkụzo n'aha Jizọs ya abịadịla abịa nwere ile anyị ga-imeela amara n'ihi ka ana m asị Chineke nke nna na nke ọkpara nke mmụọ nsọ gwara anyị ji nwa niile na-enyefegịla aka na ma ụmụde Job njide eli nna olifta ya ụda e nyere wabụ ahụ mgbe ite ofuche kpọọ ma nna asị Chineke a gakwa onye na onye ọdị ma ụmụ ka wemele otu a n'aha Jizọs nye nwe ogologo ndụ ahụ isi ike anyị ji gwala ile anyị ga-imeta anyị efegela aka n'ihi ma ọ bụla enyefere gị adịghị alasịla ili mere anyị otu a Chineke ọ dị anyị mkpa n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị isi ala ogolo mama eke mama amachikwezuo na abịala onye mata arawa yes onye na-eme ọdụ karịa eme yiri otu nwa nwanda ka alausa malụchi ana m asị dịka amachi mbere ngana taa ọ bụ amachi mbere ngana ukwu akpọrọgbada eme ihe ọ bụ ya ụmụ dị ejebe mkpọrọ amachi ma abịa ngana taa wuo mmelu omenala eji eli nna anya abịakwa nna mana udochi ya n'aha amen. The family representing this cow to then tell Lazari. Yeah. The point. Officially presented to you. Thank you, Lazari. Mamman.
ọ ga-elu n'ụlọ mma n'aha Jizọs. Maman, kelele, maman, kelele. Nna manzere abụ eda. Ọ kwụ o so n'ime ndị ọ ndị meeting na-esi ike. O sokwa n'ime ndị ọ n'ime full meeting ya sị ama imechitara ya. So nna m nyere nte ya lezere nzere. Asị m Chineke mere otu ya dị otu. Asị m ya gọzie unu. Ha ọma nke imere unu. Mkpụrụ obi ọbụla nke ise la ha adịghị m asị m Jehova ya ekweta ka ya ndị mma. Ha ndị ekwekwa ndị nwunye anyị anapụtala ya. Obi ụtọ anyị. Nta lezere agọzie unu. Otu anyị kwuru ebe otu ọ ga-ere n'aha onye nwụrụ n'ọgwụ afọ mbụ ezigbo ọgọ anyị. And particularly and especially, I grew up in this family. So family ndo Onwere and family ndo Boja, like one family. I know one. And so, organ was with the organ. Then Castle. Ụmụ obodo John bịara seta anyị ndị ama ihe na mbụ ọjị asatọ nọ nga ọjị asatọ ose asatọ nọ nga nke na mbụ mmanya ọkụ nso ya n'azụ mmanya na ole ile ọha anyị ji dịka ụmụ obodo ụzọ ma mmiri na kele anyị anyị si unu jisie unu chere anyị unu mgba niile dị nkasi our last sister and therefore onye ọbụla mbụ nwa ugwu ụjọ must have to participate in the burial. So yeah, otu aka ọ dị amụha anyị jiri asị m n'oji si ike isi n'ike wekwara otu mmanya chere na mmadụ wekwara otu mmanya tiide na jizi ndị a sịrị onye nyere sonye ọfụma mere o ji ala hụ ọkpọ nke na nga abụ ewu ụmụ ụjọ ewu labụ bịa nkasị mekwa kọntịn otu ewu tidekwa ụlọ mma mmadụ especially past my day one. Ọ dị onye bọs mmụlụ ụmụ niile mbụ ked anaghị ara bụba ma ha na apreciate eji nke nakwa personally gbado n'ụbọọsụ ọ bụ agbanyere abụ ya mbụ bọọsụ last born ebe amaza ibu amaza n'obodo ka dịwa anyị ga-eji We have seen what you have brought, so on behalf of the family, it is well received. I'm going to the job. Thank you so much, Mama. We very much appreciate all the quote to him for us.
When Nongana bụ 50,000. Yes. Eji you understand? Every day I'm going to because that's why if you qualify, you cannot have one format. Hold up, man, here. Thank you so much. So because those days, I ain't got any
siren. I'm high leg up. I ain't say Lola. Eji ma ha ihe do ma do mma Israel obobojo. Da na bata ile ezi ndị ogogo. La ndị olumbe si ala nkwasa. Ndị ogogo dị na ala bụ ndela mma. Anyị na ala bụ mbụ otu na ije anyị mere nwanne anyị egwekwara mere nwanne. O wutere anyị n'ebe ọ dị ukwuu na ịhapụrụ anyị n'ụdị a. But ha makwa m na gị onye amarala na Chineke nkere ụwa meela ọ ga-edị otu a. That is a time that death should punctuate life and will go the way of all men and pay the price of nature. Elder, you have paid the price of nature. Ọ dịghị anyị ga-ekwula abụghị esi ga ije gị ka ọma. Eji m ahụ ụmụ ugobe ụjọ na-asị gị dịkpara anyị ndị ekpe pụta Chineke nara mkpụrụ obi na ndụkwa n'aha Jizọs. Get down these mills, I'm actually. Oje me, I didn't give me against Malika took a leg out, let it go back and catch it. Yeah, but I'm going to walk. When you're breaking it. Are you killing that Chineke? Yeah, but I got each year, comma. I didn't have one day, mother. London, Moron, by below, Villian and Bua get delayed by. One that's so you wine and I'm going to be Nahajis. When you went, I'm going to be Nahajis. Onwere Baliala. Numune Abaliala. I remember a mote, Uncle Namiabu. May I go to get some to tag in no boo. Get one boo. Like I do, don't gives it back. No man create behind him. But I'm going to go home about one to you one of the Nahajis. How much? Yeah. Their job, Lola. Because you see, I like to go on and down much a community council. Yes. I didn't over there way. Oh, misery, miss. Yes. Chineke mere amara ya asụsụ ome ya. Ọ bụ ụmụ Ndelia. Onye nna nliri nwa, ọ bụ ọ dị ya mma. And as onye nwa na mkpụrụ bịa n'aha Jizọs.
Maman. Okay, Maman. Okay, Maman. Haji Maman. Jalan. Nani. Yeah, and over there. Welcome. Civilian giant. Our great father, an icon. Almost a Madeleine. Obitara like I am saying like Docoma. Yes, when I'm council who make it. I could do that much. I could do make it. Home of Lambre. An icon, even giant. I want I am what do I never emulate. The brother said that Lumeka will remain one. Laha Jesus. I am the educator that never say Gakoma. Laha Jesus. Amen. When peace like a river attended my way. When sorrow like sea it is well.